Igbo Bu Igbo, legodi na anya ebe a, legodi na ihe nwa agbọghọbịa na-arụ, legodi ezigbote aka ọrụ nwa agbọghọbịa nwere, legodi ihe ọ na-arụ akpụkwụ nke dịka ọwa akpa, lee ya lewe ya lewe ya, ifuru ọmalịcha aka ọrụ a nwa agbọghọbịa na-arụ ihe ka mma karịa mmadụ ịdị na-agagharị ayọgharị ayịyọ ịgụchara nnọọ skuulu sekọndịrị skuulu o nweghị ihe ị mụrụ. Ma ndị gara mahadum ị nwere ike ịgacha skuulu pụta ọrụ adịrọ ije mụọ nke a ọ gaghị egbu oge kpamkpam ịmụtala ya were nnọọ the knowledge nwetara from university and put it on. legodi aga m enwe na ohere nnọọ je mụọ nke nnọọ jiri ya wee na-akpa nri bifo m na-arụ na-akpa mmadụ niile ga na-azụ ego ga-awa atụrụ ije eme gịnị. legodi ọ na-akwazi ya akwa nwa nke Chineke ụbụrụ ejule gị na brain. legodi aka ọrụ magburu onwe ya. legodi aka ọrụ ihe a wee ezigbote aka ọrụ ị nwere ike tụsa ozi a. legodi ezigbote aka ọrụ nwa agbọghọbịa nke na-arụ. legodi ọnwụkwa akpa ọrụpụta ihe na ego ọ na-arụ na post ihe a magburu onwe ya before you know it na-echi na-asị gị na onwene brand obie ya aha ya ọ na-akpọsa ya na shop ịmakwa ndị mmadụ a na-eplesi ọda a na-azụ. legodi ezigbote ọmalịcha aka ọrụ nwa nwere n'ụkwa. legodi nwada imere ofụma daalụ. tụsa ozi a ka onye ọzọ fụ ya